Hey, enwere anụmanụ nwaanyị obodo bụkwa ọyị nwaanyị o mgbe ọ na-efolo m na my Facebook. Ọyị nwaanyị ka ọ bụ emepeona m ya isi sometime ago. You understand? So ọ fụrụ ihe m na-akọ na Facebook filo na m na-akọ na rice na m na-ekwunye elufa na akụdice content m bụ ikwunye elufa kọsaịna ife ụmụ nwoke na-eme ife ụmụ anụmanụ nwoke be anyị na-emefa oche nọ ife m na-ekwu na m na-ekwunye elufa wee kọwara m si na-ekwu ife di emere ya o anụmanụ nwanne anyị nwoke na-anụ ya mụ na-ekwu ife o mere ya na o ji eje were nọmba ọyị ya nwaanyị o nwere na fon ya nyanwa bụ anụmanụ nwaanyị obodo nọmba ndị nwaanyị ụmụ nwaanyị o nwere na fon na di ewere nọmba asfaje dị na-efa mmadụ na-abụ si m na ya mara ife ya ememe na abara na-agbazi ya n'anya and na those ladies gwara ya si ya na die kpọfa na phone there is fa when na they take fa out then from there fa die lafa ifuru ife na-eme ụmụ nwaanyị obodo ifuru ife na-eme better let me just talk this in generally but ụmụ nwoke mere unu ife eme like generally even both in Nigeria because I guess na ọ na-emekwu na be anyị they mesize specify ya na nke ndị ụmụ anụmanụ nwaanyị obodo because oche ya na side ndị befa ọmara nna akọ that's ọnụ ọghọta ihe na-akọ sef gbasara ha na ya da-atụpụrụ m ọnụ ọzọ but come to think of it ụmụ nwoke kedu ife mere unu ịmana o nwere ife unu na-eme unu nwere ike ime nwaanyị mee unu ife ọjọọ dịzị ka ya si na nwaanyị a mee ife ọjọọ bete nwe ife amara ife nwaanyị na-agabiga n'aka unu so general ife mma Naijiria ị nwere ike iwere nọmba oyi gị oyi nwunye gị je gbadie n'iro di na ya oyi nwunye gị ipiri nọmba bikọs nwunye gị bụ na oyi nwaanyị ju na kọntaktị ya onye abụrụ nwoke bikọs ọnụgonu di chikpuo ya na ụmụ nwoke jiri akụ ijite piri nọmba fon nọmba ya nwaanyị nene profaịlụ ya mebi fidio nke achaba anyị n'anya ịkpọọ ya si bịa ebe ma bịa ebe ma bịa tantaliza bịa Mr. Biggs ka m na anyị na-abụ nwee nkewa ọ jụwazi ya ka esi nweta nọmba m esi enwe ike de ọya nwaanyị a ya mara oyi beti ịma na oyi nwunye gị isi ya just fon nọmba email mebi na nweta ikoyilie just ka i wee jejela anya ijela oyi nwunye gị oyi nwunye gị ile anya ịbata na Naịjirịa ịbata n'ime ụlọ niile nwunye ya anya obi adịghị mma hai onwe ndị deserve of ịkpọ a husband onwe ndị deserve ịbụ husband ịbụ husband onwe ndị amara m nnọọ ka ihe ma akọ ihe akọ mekwa n'ime m idiri ya na ma ya forgive you the whole of my life iji dị na oyi nwunye gị bịa n'o dasi swallow anya na oyi buli ya n'afọ niile nwunye gị ma ya nwaanyị ọ na-akpọ ya nwaanyị he nneke ekwan o tekwa na oya ike ijekwa nke ife na-emezi ke maka ndị be onwe ike okpukwara nọ na di anyway or maybe na ọ dị single or whatever but na oyi nwunye gị ji dị na-enye bata niile nwunye gị anya n'iru n'ụmụ nwoke unu eme ka igokwa mana onye deserve ịbụ a husband material ime onye deserve ịkpọ husband in life onye mere ife a bụ efulefu nwoke that is ama m ihe nwere ike ịkpọ ịdị nwoke nke a imekwana ụmụ nwaanyị na-afụsikwa anya na di o generally ka m kọrọ ife a because nwere ike na-ezuzu ife a na Nigeria okay let me talk about anụmanụ nwaanyị obodo chere nna side ya ọmara na-ekwu na ọnụ ife m na-ekwu gbasara herself ọfụ n'ụzọ or maybe ọfụ my video self or type ọrụ m wicked woman so o sị m na di eji epiri nọmba ndị ọya nwaanyị o pụrụ izi piri ịbụọ si na nke nwa bụ sipiwe nke ọzọ sipụrụ sipongile piri fajeje di na efa ama na obodo nwaanyị obodo ife niile fa na-echi ya anyway because finally fa mesigwi anya ha mesigwi anya yes still forgive kwa ndị ọya nwaanyị ha yes forgive kwa anụmanụ nwanne anyị nwoke because so ife fa na-emerịkọta o si see what your brothers are doing. See what your brothers are doing. He took my number from phone